Gọvanọ Chukwuma Soludo ekwuola na kilomita ụzọ dị 220 ọchịchị ya malitegoro ịrụ ugbu a bụ naanị agba nke mbụ n'ọrụ ụzọ ọchịchị ya ga-alụ na steeti a. Gọvanọ Soludo kwuru nke a ka ọ na-agba ya ịmalite rụba ụzọ dị kilomita 2.2 si Ekwulobia gaba na Nkwa na Isuofia. Onye nta akụkọ n'obu gọọmenti bụ Ejike Abana ga-akọtọpụrụ gị akụkọ a. Ya bụ ụzọ bụ nnọọ nke ọ ga-abụ ọ bụ na arụsịa ya ogbo nsogbu agakata akwụrụ ndị ọkwọ ụgbọala na-enwe n'Ekwulobia roundabout. Ya bụ ụzọ bụ nke ekwuru na a ga-arụsị n'ọnwa Disemba 2022 dịka ọkammụta Soludo siri kwuo. Ụzọ a na-arụ n'oge a bụ nnọọ ụzọ dị oke mkpa nke ga-enyere aka iji wee gboo nsogbu a na-enwe na mpaghara dị iche iche. Bakwe nkwa na ọrụ ka ga-ebido n'okporo ụzọ ndị ọzọ. Anyị na-akpagharị a na-alụ ilo niile. Anambra nwere road crisis and ya ka anyị ji declare state of emergency. We're going to bido phase 1 of some of these strategic roads. Ọ ga-abụ ụdị nke a kịta opempe mana ife obu erika. Because ilu adịra na kịta isi Nnewi ma isi ebe ndị ọzọ na-achọ ije Oko na-achọ ije ife. You don't need to go to roundabout. Ị pụtara n'ebe a gbaa ọtọ edo a Oko. So I create si ndị mmadụ enwe ebe onye pụta ọ gafe onye inwe options. Kọmishọna na-ahụ maka ọlụ injinia Ifeanyị Okoma n'okwu ya kọwara na ya bụ ụzọ bụ nnọọ nke ga-esi Obi Adịmọra wee banye n'ụzọ n'Obi ma kọwaa na ya bụ ụzọ bụ nke a ga-akwanye akụrụngwa dị iche iche iji wee mee ka ọ bụrụ ọkpọkọpị. N'okwu ya onye ji ọkwa Deputy Majority Leader n'ụlọ omebe iwu steeti a Maazị Emeka Afọka kwuru na ya bụ ụzọ dị nnọọ oke mkpa ma kọwakwa na gọọmenti Soludo na-eke ego ọrụ ngo ọbụla ha nyere ọkara ma kwụọ ya. Na mbụ ka onye ji ọkwa Transition Committee Chairman nke Agụata Dr. Ọfọbụike kelere gọvanọ maka icheta ndị Agụata ebe o kwere nkwa na ha ga-akwado ya. Onye ji ọkọlọtọ Abga were azọ ọkwa ọchịchị na nhọpụta na-abịa abịa na Anambra South Dr. Chris Azụbọgụ tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụkọ ụwa ABS.